fathers and mothers travel both far and near to attend the August meetings. But what are these meetings all about? Is it a place where women compete and show off? Here at St. Charles Borromeo Parish, Obofia, Nnewi, Anambra State, the story is so unique and fascinating. Let's find out what the August meeting is all about. My name is Ezagu Priska, and you are watching AnaedoTV. After Mrs. Amaki Fedeba, I name August meeting, 2024 August meeting. I am president in the St. Charles Borromeo Catholic Women Organization. Uru Barabana, ebe ka anyị na-anọ. Anyị na ndị natala anata afụkọrịta onwe anyị. Then ebe anyị na-enwetakwa na ka anyị ji enye aka na ịkwalite ụka. Ọ na-enye aka bụ na ekwugo m na kemgbe ọbụla ebe a ka anyị na-enwe opportunity efu onwe anyị. Nke ọzọkwa bụ na ọ na-enye aka na ụmụ nwaanyị gbakọta ebe a oge a bụ opportunity ha ji ya relax nwa aṅụrị. Then ezinụlọ ọnụfụ ihe a na-akụzigasịla anyị ebe a na-akpọta ndị mmadụ abịa kụziele ụmụ nwaanyị nke ha ga-eji wee bi n'ezinụlọ, enyere ha aka ibi n'ezinụlọ. Then emechakwa anyị na-enwetakwa esi na-echukwa nta ego anyị ji asọpọtụ ụmụ nwoke anyị ịlụ ọrụ a na-alụgasị n'ụmụ nwoke anyị. August meeting abụghị ebe a na-eme competition maka ka unu na-anya na afụ na anyị niile nọ na uniform, so enweghị any room for competition. Otu onye a dị ka onye a dị ka unu bata n'anya unu fụ na otu onye ọbụla dị ka onye a dị ka onye a dị. And nke bụ asịrị ada agba asịrị ebe a ime anya okwu Chineke bido n'ụtụtụ anyị since yesterday ka anyị bido, and ụkọchukwu anyị bịara were ajamasị dị asọ bidola anyị gwa anyị ọtụtụ okwu Chukwu. So enweghị efe ịgba asịrị ebe a. Ihe anyị na-abịa bụ anyị bịa anyị anọkọ ọfụ onwe anyị agwa anyị okwu Chineke ma gosi anyị ife dịka m kwuru na August meeting a bidoro mgbe anyị ma enweghị ike ka o bidola as far as our grandparents. So and otu anyị sikwa eme ya ka ha si eme ya oge a kama na ife dị iche nke ha na nke anyị kịta bụ na mgbe ahụ a na-eme competition a na-ewe n'ebe a na-adị egosi akwa na-egosi ekike, mana ka oge na-agazi afụ na ihe aha enyechaghị ihe a chọrọ na so wee wepụzie ya by introduce uniformity na onye bi otu onye dịka onye aika dịka to avoid that unnecessary competition. So emeluzie ya otu a na-aga, mana oge ahụ ebidoro ofu ebumnobi ka and that ebumnobi bụ to help the church. Activities ya na-adị 2 days ka anyị ọ na-abidole from zones. Ndị zones na-ebu ụzọ mee ha mechazie parish eme executive anyị na-eme anyị na ndị natala anata na ndị executives na-anọ the first day. Then the main day was 2 days a na-eme ebido ya ewelu ajamasị dị asọ bido emechazie akpọta onye ga-agwa anyị okwu Chineke. Emecha eme awa ọjị the first day ma ndị abroad ma ndị home ma ndị mothers of the day ya apụta ikwesị onye n'obi to wee fụọ ọjị iji sọpọtụ ya. So the second day nya ka anyị nọ ya a na-akpọtakwa somebody ya abịa kọwaa about the theme of the August meeting. Theme nke this year 2024 bụ motherhood, a call for selfless love and sacrifice. Maka every year a na-enwe one particular theme a na-enekwasị anya wele eme the August meeting. Ọ kọwachi ha ọ ga-akọwa. Enwe ndị ga-abịakwanụ so anyị na-enwekwa room for ndị na-abịa efu anyị ma ndị na-abịa sọpọtụ anyị. Emechazie ya ọ dị ọdatins anyị emecha agbasa ka o si adị bụ na ịma anyị na-ezi ha ozi anyị na-ezi ha tupu the August meeting. Anyị na-akpọ ha ndị nwere ike ịnata ndị enwekwana ike like anyị nwere WhatsApp group
mana otu a ha nọ kịta anyị na-akọnekt ha na-agwa ha ka dịka osi ya ha na-esonye anyị, ndị anọghị ebe a na-esonye esi akwado na ọma agakata na shiga azụ a na-eme echio na onwe anyị ịma ndị a nọsi ebe a ha nwechaa nwunye den anyị na-agwa ha na onye nwa ya nwụrụ nwaanyị na ọ ya akpọrọ ya ọbịa debata afa na CW ka aha anyị na-ekwu and many abịakwa kịta anyị enwekwa ndị ọfụ ga-abịa idebata so ka a na-aga fọda ndị a na-agbagote a na-aha ndị ọzọ so na dete na na-agwụ as long as Catholic Church nọ in existence ama eme ka taa August meeting kwụsị. Uru ha na-erite, uru ndị members na-erite bụ dịka nkọwagoro otu anyị nọ ha bịa ebe a ha na-enwe aṅụ and emechakwa a na-enwekwa ihe a na-enye ha a na-enyekwa ha ife ha na-eji ya ha na-enwe aṅụrị maka akọwago ha na ihe abụ ebe ha ga-anọ nwee aṅụrị ya ya emegosi so many things bido n'ụtụtụ mere ha ji wee nwee ezigbo aṅụ ife nchọ ka ngwa ndị nọ ebe ọzọ na-eme ya ma ndị ka ya achọ ịbata ka ha wepụ that mindset na August meeting bụ ebe a na-abịa akụwasị ma ebe a na-abịa akpọ ata egwu ma ebe a na-abịa ma aka onye kanụ ka ha fụta ya na ihe a bụ aja ka a na-abịa nnọọ part of ife Chukwu ka ọ bụ na ọ bụghị sọ ego ka a na-abịa maka ya na ihe ahụ ife ga-abụ mmadụ mee ọfụma ọ nata ụgwọ ya n'aka Chineke ọ bụghị ịkụwasịrị ha wepụ dat obi ha na ndị na-akpọ ụsọ ego ka ha na-ebubo ụzọ ka ha kwụsịnata ya ka ha ghara impose so much levies on the women. The August meeting is not just a social gathering. It is a platform where women engage in meaningful discussions about the community's welfare, ranging from health initiatives to community empowerment, good family upbringing. These women play a pivotal role in community development. Because for a while now, I tried to go like 4 years now. But I'm getting this year, as if I must be among them. So, even when you came, there was some situation of the country, everything here is weak. If you can afford to come back, because here now, if I now, here now, cousin and school comes down. Or if you have like a child, if I now, the meeting creates a sense of belonging, not just for the home-based women, but also to returning women as well. The August meeting is a gathering for mainly the Igbos. It is a practice that takes place especially in the Igbo states. Mrs. Amaka Udetu. It's in Ekiti State. Honestly, upon that no one had the nebet. He had not whatever the too much. And now I like him mix and I'm there almost every year. By the grace of God, because I'm asking God and I want to be missing it. Because I learned a lot there and I teach my people there. Mothers from different states. We have a group there. From different Anambra, Enugu, Ebonyi, Abia, Imo. We are doing meetings together there. So I always come here because I was once their president there. So if I go back, they will still call me out to teach them what I learned. So I'm asking God for grace to allow me to be coming every year because I enjoyed it and I learned many things when I come. Even Namotabo, they say Bindo, the Konyan, ezigbo onye nne n'ezinụlọ. Ihe nna nwata ka nkụ, ime obi umeala n'ezinụlọ. Inwe ndidi itish ụmụaka. Otu esi ekpe ekpere especially rosary. Iweke ụmụaka up in the morning and pray and teach them, read Bible and teach them so that they will grow up with it. Because if you neglect it, when they grow, they will not know anything about prayer, especially rosary, which is we are known for in Catholic Church. I also learned how to deal with my husband. Sometimes we have different types of characters. So I learned how to be humble,
how to be submissive so that the family will be going well. Because as a mother, if I'm not submissive or humble, the family will scatter. So I learned many things. Yes, this August meeting is only for Igbos, because there, if you're talking about August meeting, they don't know anything about it. Even they're just hearing, like this riverside I came to. If you got out of August meeting, they don't understand it. But they know that we are going for August meeting. Every August they will tell us, I am not going for August meeting, but they're not doing it. It is only Igbos. In different, like these 5 states of Igbo, that is Anambra, Imo, Enugu, Abia, and Ebonyi. We come together as a group because we have CWO there. Igbo group. Igbo group, there is Igbo group, there is Yoruba group. So it is only Igbos that are doing this August meeting. As I am now, if I go back, we will still do our own there. They are doing their own separately because of the language barrier. So separate. We have a general meeting once in 3 months together, so that we know what concerns us and general meeting and others. But we have general meeting together once in 3 months there, together with Igbos and the Yorubas. In as much as the women all come together to be part of this unique gathering and empower each other, they also face some challenges, as younger generation do not seem to be paying much attention to the meetings, as it is important to keep the essence of the meeting alive. Apambo, Monica Ora Buense, Elias, Efedere Abwala. I name August, the CWA. Dị iche ka nkụ na mgbe mbụ aha mmụọ dị akwa abịa a na-adụ onye luo ọchịrị obodo nwere mmalụ n'ire akwa dị ya mma bịaba nzukọ abịazie bido ha ụmụazị kịta anyị anụtalụ ọkwa dị ọkụ n'ikpe oyego nka oyego akpụ oyego ịchapụ emekete ewepụ na ụmụ nwoke na-ada ya n'ọgwụgwọ ọjọọ. Ụfọdụ ewere eje zuo oyi, ụfọdụ ewere eye nwe ego eji go ife ọgụ esu wee kwuo na ya dazie yunifọ na keep right wee mara ụdị ọgada onye amaghị eme weta ego ọnya ka na-emezikịta ebe niile wee daa jụụ. Olugo ebe 16 years nji bịawa August meeting a anyị agwa ha na onye bịa ọ na-emekwa ka ọrụ ibe si emenụ na ụfọdụ ma ịgwa anyị ekweta ụmụazị kịta ha agwa ha okwu. Ụmụazị ụmụ nwaanyị kịta ya gụwa okenye ya pụta gwa ha okwu na ọka ma ha agwa ya ọ bara uru ka isi ya da agwa onye okwu ka a na-agwa anyị taa. Onwe ife anyị na-eme isi etu esi eme abịa agụọ gbaa egwu sie nri na esokwa ha na-eme ụmụ nzukọ ife dịka mitin a dinarị ma ndụ ma mba nwa nke na-eje họ bifo ike wee gwụ ma họkwa ndị ọzọ ha mewekwa. Ụmụgasị ndị nwụrụ anwụ nwee ndị abịahọ ndị arụ adịghị abịahọ nwee ndị mụ na ha fụrụ ụnyaahụ mana ụfọdụ ndị abịahọkwa taa. Part of the August meeting goes beyond the confines of the community. The decisions taken, home trainings given, and actions taken have lasting effects on the society at large. The women go back to their various bases with the strength of unity. The August meeting is more than a tradition. It is a testament to the power of women in shaping the future.